Ndị Igbo mma mmanụ. Unu ga-echerekwanụ m, cheretụnụ m ntakịrị. Ndị TikTok, cheretụkwanụ m ntakịrị, cheretụkwanụ m ntakịrị. Cheretụkwanụ ntakịrị mma mmanụ, cheretụkwanụ m ntakịrị. Oge ụfọdụ ihe a na-eme ọ dị ka ejiri ya eji, ọ hụkwanaghị abatarịrị ndị TikTok nnọọ. Ee, ndewonu, mma mmanụ ndị TikTok, you're welcomed. Ndị StreamYard, Facebook ka YouTube, unu hụrụ na ihe chọrọ ime m ugbu a anọkọtara nnọọ ihe a achọkwa iwepụta ihe ime azịbụ ihe ime ahụ dịzị ka nsị amara n'aja mere o ji ọ chọghị ịbata beta ọ batalanụ. Ndewonu, everybody, you are welcomed. Unu mara ihe anyị ji wee bịa taa, omenala Igbo efula, omenala Igbo agakwana ga-efu. Aha m bụrụ chekwa Eziada Malin Ngozi Chukwuka onye ọcha, onye Ụmụahịa na-ewetara unu ụbakara Ụmụahịa na-ebutere unu omenala Igbo efula. Ana omenala Igbo efula bụkwara ebe a na-abịa akọwara anyị ihe gbasatara ọdịnala na omenala ndị Igbo. Ana unu mana onweghị nke mma, beta anụ m amụrụkwa, anyị niile na-amụ the same time. And onyekwa na-akụziri anyị ya, onye na-akụziri anyị ya bụ dede ma a na-akpọ Maazị Eze Mmụọ Ihe Anyị Chukwu. Dede m, you are welcome, sir. Eze Mmụọ. Ndewonu, Igbo mma mmanụ. Dede m, ịmaala na ịbatakwa otu ọ na-adịkwa mma ka ịkọwakwara anyị onye ịbụ ọzọ, ịkọwakwara ndị na-awọchị na TikTok, ndị na-awọchị na Facebook, ndị na-awọchị na YouTube, onye Maazị Eze Mmụọ Ihe Anyị Chukwu Anyanwụ bụ sa. Igbo mma mmanụ, ndị Igbo achịmenụ mekanụ, ekelekwa nke Adadora mma, okwu gị mara mma. Ndị be anyị ndewonu, awụ m Maazị Ihe Anyị Chukwu Anyanwụ. Edukwana m oche mmụọ otu amado. Ahụ m onye otu eji akpọ otu ntọala ọdịnala. Eso m na otu n'ime isi otu eji akpọ otu ntọala ọdịnala bụ otu eji ahụ maka ihe gbasara ọdịnala na omenala Igbo. Ọkwa nwa eji elegide ihu mmụọ, ndị eji anụ ihu mmụọ, ihe niile gbasara okwu mmụọ n'ala Igbo. Ọkwa nwa ejikwa elegide ihu mmụọ n'ahịa niile n'ala Igbo. Ọnwa eji elegide ihu mmụọ niile nọ na mmiri niile n'ala Igbo, maka enweghị mmiri n'ala Igbo enweghị awụ mmụọ ka eji hima ya. Enwekwana ahịa n'ala Igbo awụhụ mmụọ ka eji hima ya. Enwekwana obodo n'ala Igbo awụhụ mmụọ ka ejiri hima nwụ. Ke onye Igbo ga-abịa ya sịga nwewu kọmuniti ma hụ Kristian kọmuniti ha nwụcha achị ya ejiri hima kọmuniti niile obodo niile n'ala Igbo wụcha ihu mmụọ. Ọnjuka abịa sị gị enwere emume nwa eji eme, ha hụ emume nwa eji eji eche ma ehi mara obodo ahụ. Enweghị obodo eji ihu mmụọ hima. Enwekwana obodo nwere ahịa azụga eji ihu mmụọ hima ahịa ahụ. Ndị Igbo bịa dọkwa gwa gịcha anwa ejiri eme na ihe mmụọ ya ma ije eje ala Igbo, ya ma ije eji ime ahịa azụghị iji eme ihe mmụọ. Ya wụrụ ma ije akọ ugbo n'obodo gị iji eme ihe mmụọ, maka obodo niile n'ala Igbo ọ mmụọ ka eji hima mmụọ. Anyị ndị eji elegidechi ihu mmụọ ndị anyịkwara ndị eji eme ihe n'ime elekwa a na-echekwa ndị ọdịnala na ndị omenala na usoro akụkọ ihe gbasara Igbo jiri bịa
Igbo jiri nụrụ ejiri mụọ ndị Igbo maka Igbo abịaghị abịa Igbo mfu n'ala mkpọmkpọ Igbo jiri bịa hepụga eshiri mụọ ndị Igbo kwa nwa jiri fụa ebe nwochi fụa ma eshihu na mmụọ fụa ọ eshihu na mmanụ fụa ihe ndị ahụ niile wu ihe gbasara Igbo ka anyị ga-echegide ka ọ hapụ ịlala ọwụ ihe ntọala ọdịnala ya na-ejikọkwa otu ndị ọdịnala ndị ọzọ mana akpụgasị onye ọbụla nwere otu ọdịnala ịma kpandụ ga-esi mee ịchọrọ iso ndị ọzọ mega ọdịnala ka nna nwụ na-enwe mmekọ ka akwa ụkwara ọhụrụ ofu pọtụrụ na anyị na ntọala ọdịnala enwekwa n'obodo nnogbu ndị ọdịnala nnu n'obodo nnu kama nna eshi nne na nna mma ma enwere ndị ọdịnala ebe ọzọ pọtụrụ na anyị ga-eme nnu nna ahụkwa ndị ọdịnala nụkwa obodo ndị ọzọ dị iche anyị ga-eche na anyị ga-edu nnu anyị ga-eme ọdịnala iji ọdịnala narịla nụ mfe ọwụ he nwere ike ikwu ndị obodo Maazị ịkọwala nna anyị ọfụma Chukwu ga-agọzi anyị otu ọbụla o si wee gaa mana ihe unu mana isiokwu anyị ma nkọwa okwu anyị taa bụ iwe ọjị na iwe ọjị bụ the main one anyị ji sị ka anyị butere unu dedem ịkọwachara anyị ihe iji wee kwute okwu maka iwe ọjị bụ o nwere mbọsị anyị kwute okwu maka mkpụrụ ole ọjị na-awa ma na-adị ma bifo awa ya nke a ga-eko nke a ga-enye ndị mmụọ na nke a ga-enye ndị mmadụ so ka ịkọwara anyị otu esi awa ọjị n'ala Igbo ma nwaanyị ọ na-awa ọjị n'ala Igbo iwe ọjị na iri ji ka anyị bịara ka anyị kwuchegodi maka iwe ọjị ọjị na ji wụkwa ịma ojawe ekwumuka onye Igbo kwesịrị ga-eje ntị ama ọjị na ji wụ otu na mmụọ ọjị gị lekwa ha ga hụcha ha mmụọ abụọ yiri ịgbala ọjị na ji wụ otu na mmụọ ọjị wụ ịma ndị Igbo ejiri erilishi ji ọjị ahụ ilega nga ahụ ọya wụ isi ji isi ji ahụ eji akụ ala ọya wụ ọjị na mmụọ so onye Igbo chiri isi ji ya erie ya n'ọjị maka ihe n'ime ọjị na ji otu ọnju ka abịa okpokpo onye Igbo awa ọjị abịakwanụ mbido afọ onye Igbo awa ji maka ọjị eji emepe ụzọ okpokpo ụbọchị ji ejikwa na-emepe ụzọ okpokpo afọ akọwa ma ị ga-ahụ ihe niile ga-edoga anya ọnju ka ndị Igbo eji eme emume iri ji ma ndị ụfọdụ ama emume iri ji ahụ ọ dabara adaba ha hụ ma afọ ndị Igbo eji agwụ na afọ ndị Igbo eji ebido ma isoma ya usoro ndị Igbo ọmụma afọ ndị Igbo eji agwụ ọmụma afọ ndị Igbo eji ebido ma ha eji eme emume iri ji emume iri ji ahụhụ naanị barie na nwụọ pa ndị mmadụ ji ekwecha ahụ harvest ime Thanksgiving ọwụ ya ọwụ Igbo eji ekwe eme mmiri ji ya ma oso ya ma a shi echiche ahụ bịara abịa ọ bịara mgbe emebiri ya enwere ihe ndị eji ekwe eme mmiri ji ka aha esoghị ya ọwụhụ ihe gbasara ha ihe ubi inye otito onye ka ị na-nye gị otito ma bịa so ka ọjị Igbo ji awa ọjị abịa sị gị ndị Igbo ejila akụ n'ọjị ahụ ndị ala ofe mmanụ eji akụ ọjị ndị Hausa eji ere ndị Igbo a na-awa ya ọwachi Igbo ji akụ ọjị gị ba ụyọ dike emere ndị Igbo ejila akụ n'ọjị eji akụ ọjị akụcha ya zụọ ya nga gbara japụ ọ nga akọrọ ji ya arịa aha a na-awa ya na-ere ya olu maka ndị Igbo nwere ugwu nwa eji akwụla ọjị ọnjụ ka gị ụlọ onye Igbo mgbe gburugburu ị nwere ike ohe ọbụla ị bịara gaa hụ otu osisi ọjị ọwa abụọ maka emeghụhụ ya chi eji akpamego
eji akpịla Igbo ụhụ iji akpa ego uhie mkpa ndị Igbo onye Igbo wụ ya nwee ọka ọ ga-eji na-agọ ọjị na-agọdo ndị ichie na-agọdo mmụọ na-agọpụrụ mmụọ nụ ya nwa akpa n'ọnụ ezumezu ya nwa akpa n'ọnụ ọhụ onye Igbo chọrọ ọwụ ire ere ha mere eji mee ndị ofe mmanụ eji ha akọ ya nga ọbara ụbawụ ndị ofe mmanụ rega erega eji hụ ya akpa ga ego onye Igbo ejiri akọrọ ọjị shigharị ere onye Igbo ji akọ ọjị maka ọmụ ha na-asha ọjị ri sekret ọjị miri emi na mmụọ ugwu onye Igbo eji akwela ọjị ọkwa otu ugwu ahụ ka mgbe eji akwela osisi ọjị maka enwere oshi ndị woshi mmụọ Igbo eji enye ugwu ọjị so n'otu igbe mmụọ ịwara oshi ndị kwana ndị Igbo ejiri akọla ya shi erema ya erema hapụkwachi taa na wechi a na nwere ndị werela ya wụrụzi ahịa enwe eji azụ ahịa nsogbu a na-enwekwa ha ọjị ebe so ndị Igbo adị suppose ire ọjị ere ọwụ na ha dịghị suppose ire ere mkpa gị mgbe gburugburu ha nwa a na-akọ ya shi ha ree ya ere ha kọọ ya onye ọnụ nga ọwụ ịwọ ya na-eji ya emeghe nchọkwa ndị ọ ga-achọla anyị na nwere ike nwere ndị enwere enyi gị na ga-enye ya nara ya nwego ode ọwụhụ ka iji eji ya mema eji asị mmadụ zụga ahịa ị na-azụga ahịa ọjị ịwara ọwụkwa ndị Igbo eji eme ya maka ọjị enwere ugwu eji akwa ịla ọjị ịwara enwere ugwu ugbu a ikwu ihe a ka m rụrụ ịtụ something aka o nwere ihe mere oge ndị ntakịrị na nwunye m oge o nwere ukwu ọjị dị n'akụkụ n'ebe nwunye m ahụ and amaghị ihe a na-akpọ stubborn na isi ike ịmụ isi ike enwere isi ike ntakịrị na-asị na ọjị ahụ na onweghị onye na-aghọ ọjị ahụ na onweghị onye na-emetụ ya aka abụkwana nwatakịrị nwaanyị onweghị ihe mma but because na a chalenjiri m nga aghọ ọjị ihe ọjọọ n'ala Igbo nwaanyị ejila awọla ọjị kemgbe na mbụ nwaanyị ejikwa na-etu n'elu ọjị nwaanyị ejila awọla ọjị amaghị m na nwaanyị anaghị aghọ ya aghọ nwaanyị na-awọ ọjị mgbe gburugboo ejila awọla ọjị awọ sef mgbe gburugboo ọjị ji eji aka ada n'ugbe ya rucha ike ya daa abịa ebe ụdara eji ada maka isi ahụ ji anya arụ so o nwere nke ọ ga-ebi agụala ya daa akpụ gị na je gbawa ya ga-achọji ndị n'ime ma o ji akpa enwere ime nke o ji anụ ọjị anaghị eto ogologo like ụdara ọjị na-eto ogologo oke nke ahụ etogo ogologo because nke ahụ adị m ntakịrị n'aka m gburu ya nsogbu anụ ọjị na-eto ogologo ọ nwekwara ọjị ndị eji arị ntuchi kama o nwere ike wụrụ ọjị ọgbaba o nwere ike ọgbala o nwere ike wụrụ afọ 5 ọwa afọ 4 ka ọnụ ime uduru ahụ bụ ya na-agba afọ ya na-ekpoti okay so ihe mere that time awụghị ihe jiri eji but ebe nna mmanụgo ọnụnụ onweghị ihe soro m ọwụ ya ịma ndị mmanụ si jasị ndị ebe ka anyị jasị ihe mmanụ ama ha ejila eme na ya ọghachị ọhịa mmanụ ama eji egbu ya sef okay so ihe mmadụ na-amaghị anaghị egbu ya na ọ bụghị eziokwu na ihe mmadụ na-amaghị ihe mmadụ amaghị ihe na-egbu ya oke chere ngwa gị na ewere na etila gị nshi na-arị a na-eme a na-etila gị ya nshi gị rie ya ị ga-anwụ na kama ịmara na m tila ya nshi gị a na-eriri ahụ so ihe na-egbu mmadụ ihe mmadụ na-amaghị ọwụghị mmadụ ma ihe mmadụ ma a ga-egbu gị ịwara asị mmadụ ejila ahụcha n'isi shishi kpuo ya ịwara ọhịa ime ahụ maka ime anya ọha ahụ ha nwere ike imerụ gị ahụ ịwara enwere ihe riche ihe mmanụ amahụ na onye aka ya dị ọcha ọwụghị otu ha ịwara mmadụ nwere ike iche enwere ihe ga-eme ajụmogo gị si ihe ama na m ịwara ajụgo ogu maka enwere ihe mere ni ama bụ onye mere ha ahụ ana onye ọla agụga agụga gị nwoke gị na nwere ike ịkpasị ihe ama na m ka ahụ dị iche ọwụ ke na-ewere ihe etila gị na nri a na-eme ahụ shekila gị ihe na nri irie ị ga-anwụ that is true and then back to ihe isiokwu anyị taa
ịwa ọjị. Kedu ndị na-awa ọjị and kedu ụdị ọjị a na-awa? Kedu otu ebe eji ị ga-erute ma ọkwanụ grade ị ga-erute dị entitled to ịwa ọjị and kedu ụdị ọjị a dị suppose ịwa taa n'ala Igbo? Ndị eji awa ọjị kembụ na mbụ nwoke ọla ma ihe o nwere ike wụrụ nwaakịrị afọ 5 ya mara n'ala enye ya ọchịchị mgbe ya gbọwa mgbu ọ ga-agbọwafụ ịwala kama e nwere onye ga-anụ nga ahụ nwere ike mmanya ka ukwu ọmmanya nwanne ya nwaanyị toro eto ga-anụ na-agwa ya ha ọ ga-eme ịwa na-eme ya maka ọnwa akụrụ dịka ọnwụ ịwala ya nụrụ nga ahụ nwaanyị ekwesịghị ịwa ọjị. Eji m onye nri afọ 5 maka onye nri afọ 5 ka mma nwere ike ịpa afọ ofere aka ịwara ndị ka ọzọ agapa afọ ofere aka maka ọ nwoke ka ọwụ ịwara nwoke ọwụla nụ nga ahụ kpọcharani so nwere ohe kwesịrị ịwa ọjị. A na-azụkwanụ ngụ nwoke ri ahụ eme ya onye kpọchara onye ozugbo nwe wuru isi ha n'otu eme ya onye chi na-echichi kama Igbo ga-ebido so chi ya na onye kpọchara maka e nwere ndị Igbo ma ha ga-asị gị Igbo nwere nsọfụrụ, ndị Igbo nwere nsọfụrụ, ndị Igbo ga-akwanye na mma na ugwu ọkpụ omenala Igbo ri ihe mere ndị nwe ji achị ndị Igbo enwecha nsọfụrụ owo eji awa ahụ ndị Igbo. Onye Igbo ejila akpọli isi ala nye mmadụ ibe onye Igbo ejila akpọli isi ala nye ha ọnwa isi ya na ọdụ ya kama onye Igbo ga-enye gị nsọfụrụ kelee gị ya ruo ka ya nwee ikpe isi ala ọwachi ọnụhụ omenala Igbo omenala Igbo omenala ndị Igbo eji abedu nwa nụrụ ụlọ ụka nwa ekutu okpu ahụ iberiberizm ọwụhụ mmụọ ndị Igbo ma onye ọla ị ga-ahụcha ma ndị jere skuulu ma ndị emereke adụ ekutu okpu ji ebe gị ekpere ọ aparị of the highest order. Onye Igbo ejila ekutula okpu maka ọwụhụ okpuru okpu ahụ kumara gị okpu ahụ ịwara. Onye Igbo ejikwara akpọli isi ala nye ma ha akpụrụ akpụ ma ha akpụ ha akpụ. Ọ njikọ onye Igbo che ịgọ ọjị ya edu ya cha ịgọ mmụọ ya edu ya onye eguzoro onye Igbo ejila esekpula ala ke ụmụaka ugboro aka megawo echi ka ị chọrọ ịgba nwaanyị cha a ga-alụ ya ihe esekpula ala were Igbo echi gị nwụma nsogbu na alụmdi na nwaanyị gị cha ha nwere onye mere gị machi ịpụlụ ụzọ laluo ihe begani bifo ya abịa so nwoke Igbo eji awa ọjị nwoke Igbo eji awa ọjị ri abịa ngụ nwoke ri ahụ ọwụ onye tọrọ ọkwanụ onye echi na-echichi enwere mkpokwu onye echi na-echichi enwere nga oru ya wụrụ ihe mmụọ Iwale nwere nga oru ya wụrụ ihe mmụọ onye ahụ chi echichi ahụ onye ga-adara ọjị wa maka ejila anụkara were ọjị wa eji agọ ọjị agọ tupu awa ya eji ọjị agọdo mmụọ onye ga-eme ya wụ onye mara na ha omega. Ọ njikọ ndị gwa gị sị gị nwaakịrị owude nwoke chi ịwa ọjị ọwụ ke nwaanyị ka ya o nwere ike wuru mmanya ga-eji ọjị ahụ kwufuo okwu tupu enye ya nwa ya ka nwoke chihụ ahụ wa. Okay, that means na nwaanyị na-agọ ọjị na beta ọ naghị awa ọjị. Nwaanyị ji agọ ọjị nwaanyị ji agọ ọjị ndị mere nwaanyị ji agọ ọjị ojila ụfọdụ ndị nwaanyị ejila emenarị ịwa ọjị awa. Nwaanyị nwere ike ngọcha ọjị were ọjị ahụ o ji nụrụ n'ukwu domana ndị ọgọla ya o nwere ike wuru ndị mmiri ọkwa ike wuru ezumezu ya ewere ọjị ahụ kpa ha o ji nụrụ n'ukwu domana mgbe ọ ga-awa ya awa kama ọ ga-agọ ọjị rekpa ha mmiri. Nwaanyị gakpa werekwa mmiri gọọkwa mmiri kwupụkwa okwu pọtọ ga-awụ mmiri ahụ ya kwute okwu ahụ ya ewere mmiri ahụ nwere ike ewu ya n'iko ya kwute okwu ahụ ya ewere mmiri ahụ dọma ịwara amapa m ga-ejikwa Igbo
awa enwere agbụrụ nwaanyị nwere enwere agbụrụ nwaanyị nwere nwoke na nwoke ya ke agbụrụ nwaanyị riche agbụrụ nwoke riche agbụrụ ahụ nwaanyị nwere enwere ihe nwaanyị ga-eme ma agbụrụ ahụ ha ga-anabata ya iwara mejikwuru otu ihe ga-akọwa ihe mpụga kọọla gị meji amanụ ha ewuhe meji ihe gbasara sayensị mekwu ya n'English enwere ha akpọ sender nwere ha akpọ receiver gebia ahe reception where yashi enwere sender enwere onwere onye chọga isho nwere isendegala video or isendegala something get sender send ha ga-eji receive ya receiver ile anya the two of them sender ahụ na receiver ha ejila anụ na the same ọrụ ejiri waya kere iche ejiri waya kere iche ọkpụ ọrịa ebe nwoke na nwaanyị nọ abịaghị spirituality so isi gị were sender n'ọrụ receiver ọ ga-awụ ọkụ gaskwana gị were receiver n'ọrụ sender ọ ga-awụ ọkụ so nwaanyị bịa chọọ mmemme ahụ nwoke ahụ mega ha omega enwekwa oge ji mechaa ya ha aga ya gaa aka gbara ya maka nwaanyị wụ aha ya jiri daa nwaanyị wụ nya ha eji anya anyị uhe nye arụ heri heavy you are and ịbịa n'ụlọ elee the heaviest part of the house or the foundation. Yes. So nwaanyị wụ foundation achọrọ m chike ọ foundation ahụ ka nwoke rụga ọrụ ga-elu ya ọ njuka ọrụ mma nwaanyị inwe nwaanyị ịna-adị ịgba iro maka eji otu foundation rụọ ya abụọ ị ga-ewere otu foundation n'ụlọ ịwala ga-eji arụ ya bụ kama ị nwere ike were multiple blocks ji doo elu foundation ịwara nwoke me ahụ n'elu efega efega nwoke me he flotu ga ịwala nwaanyị na nwoke ahụ ihe gwile egwi he grounded rooted n'ala so nwaanyị nwerela problem ọ ga-eme affect the whole area of the building foundation crack ya na onye ahụ crack ya na-etekita onye ahụ nwere ike ịda but nwere ike nwee crack up achọ a ga-eji mechie ebe ndị ọzọ ga-enwe problem enwe ya ọkpa nwaanyị rere na mmụọ you are njikọ ndị Igbo ji gbagisi ejila apala ala apa so nwaanyị position nwaanyị nwere kpọrọ ọ njikọ nwaanyị enwe ike emeghe nwoke emega nwoke aha ya jiri daa ekega ọkụ ịma na ọkụ ị ga-egidekwu ya aka bọta ị ga nna ahụ ya iti aka ha ọ ga-emeghere gị ị ga-efilu ya bọta ị ga-egidefu ọkụ aka ọkwa ikuku ị ga na-amachi ikuku kuga enwekwa mkpa ị ga-eji megide ikuku aka ọkwa nwoke iwara kama gị ji aka gị ime aka kpa ga-ekuru mmiri anụ n'oge aka ga-ahụ ya chi mmiri n'oge aka ga-eme aka kpa ga-epụrụ aja iwala ihe ndị niile ewu ihe ejiri kọwaa nwaanyị ịhụrụ ya ọha ejikwa gị si nwaanyị wụ ntọala ahụ nwaanyị wụ ntọala ahụ ọ njụka imerụ ọya merụ onwe ya si o merụọla ala so position ya as a woman is very sensitive ọwụghị ihe nwoke mere ị ga-eme no ime ihe nwoke mere arụ ị ga-ewe enwere ike aga akpụcha ya akpụcha maka nwoke fega nke nwoke gị n'otu nga ahụ nọ ịdọrọ adọrọ di ya ihe merela gị onye ọla ga-efili ya maka ọ gị wa galaba ahụ ji igbe agwagịsị nwaanyị awa ọjị
ọ iji kọwala gị ndị niile wụcha ihe ndị aha edere na library iji kọwala gị shi lekwa awụrụ nwaanyị eji eme ya ka anyị eji akpọ frequency lekwa awụrụ nwaanyị eji eme awụrụ ya a ga-anabata nwaanyị ịwụ ọjị maka nwaanyị ịwụ ọjị ahụ ọ gbawaga ya agbawaga so he the symbolism wụ o separate ga ọjị ndị ahụ separate ga and ọwụhụ in her nature to separate but in her nature to bind together ịwara emi ọ njụka gị ndị nne m karị ndụ ị ga-ahụta na no matter mkpanwe ejila kona a ga-enwe that unity among them ịwara the moment mmanwe nwụrụ ga-ahụ onye ọla eti isi onye ka eti ebe onye ka eti ebe onye ka eti ebe maka ha iji nwe owu na ahụ ịwara ọrụ nwaanyị eji anụ na mmụọ ọ njụka nwaanyị enwe ike nụ ka ashị ya separate ma ahụ ejila ekele nwaanyị ala nwaanyị ejila awara ọjị ị na-abịakwana ihe gbasara ọjị ọjị ji eji aka ekwuru onwe ya ụka ịwara enwere ọjị ndị Igbo eji akpọ ọjị ogbu gị wee ọjị ya bụrụ shi ọjị ahụ enweghị mgbe o chiri gbawa o jikwa nụrụ kpụ ịwara ihe mere ndị Igbo mekwu oke ihe mere ndị Igbo ejila gworo eme ihe ọbụla ke ndị asọ eji akpọ gworo ji agba mkpị abụọ kpọrọ sọrọ gị ji mee gworo mkpị abụọ ka o ji agba ịwala akụkọ na omenala Igbo enwere ọjị ndị eji agbakwa mkpị abụọ ọjị ndị ahụ eji agba mkpị abụọ eji akpọ ya ọjị kwụrụ aka ejila akpala ya akpa ọwụ bad ka nwa bekee ji akpọ ọwa arụ bad omen ma ya ma ọjị ogbu jikwara akpala ya na eji atụfu nwa atụfu ọjị ogbu bụ nke ọ na-agbakwanụ mkpụrụ ole ka ọ na-anaghị ọjị ogbu keji na-agbara mkpụrụ keji anụ iwe ọjị ka ya nụrụ mkpa onweghị open onweghị krakin ya nwa ọjị ogbu bọtụ ka ị gbara mkpị abụọ kwụrụ aka ịwara so ka ahụ eji atụfukwa ya atụfu atụmakwara nke domoro ọjị ogbu ịwara ị na-agafecha ka ị gbara mkpị abụọ gị nwe ọjị gbara mkpị atọ ọjị gbara mkpị atọ wụ ọjị ikenga ọwụ onye ọla eji awa ya ụkwara onye ọla eji ya kama ndị dibịa ji awa ya ndị dibịa ji ata ya na ndị ọzọ chipụrụ echichi ịwara maka eji ahụ ya ọwa ọjị ikenga ihe eji enyekarị ya wa arụsị wụ mmụọ ka eji enye ya ọwa ọjị ikenga ejila wala ya shi awa ya taa echi ndị mgba gị na ọjị akpọ ndị mkpọla ga ọjị gbara ọjị ogbu ọjị kụrụ aka ọjị ikenga nwụ nụrụ agadi na-ewetu ya enwe onye enu nga ahụ n'ihu mmụọ enye ya ha ana ma ahụ ji ya eme mgbe ọjị ji ebido maka ọjị ji ekwu ụka o nwere ihe ndị ọgwa gị mgbe ọjị ji ebido ekema ya bụ ọjị gba nnụ asị gị ọ gbazuru agbazu ịwala maka anọ wu ha ezuru ezu a complete circle ọjị gba nnụ asị gị ọ gbazuru agbazu ya ọ gbara eke gba orie gba afọ gba mkpọ ịhụrụ ya ọjị abụ ise asị gị ọkwa ọjị ọma ịwala ọ gbazuru agbazu ọgwụ agọmụm agụba maka ọjị gbara ise wa ọjị ọma ọjị na-agba isii mewe ebe ojari ebe ọ rịga triki ọjị gba isii maka ndị Igbo ji arị conscious of number ọjị gba isii agwaghị sha ọwa oji okwu na ụka lee mere o ji wụrụ ọjị okwu na ụka ma akwashi ọjị ikenga gbara atọ isii wụ atọ abụọ ha gwaghị ha awụ dike na dike zukọrọ ịma na ọwụ onye nwekwa gwadịcha ọnwa oji okwu n'ụka so ihe ị ga-eme wụ ya bụrụ onye mara na ha omega ga-ewetu otu iwetu otu ahụ ya kwụ ise gaa na ji ise ahụ gọma ihe ịchọga ịgọ ịma na họla nwere kpe echi eme
Dede a na-agọ n'ọjị before awa ya. Yolo, ịma agọ legemanti eji agọ ọjị tupu awa ya. But agọcha ọjị waa ya enwekwara ha ọzọ eji agọ because ọjị ahụ gbaa, for example, gị hụ ọjị gbara ise na ị ga ịwala ya ọgbala ise onye ọ na-ekwu ka n'elu then ị ga-ekwupụ ụka elu ise ahụ gbara. That's what I'm saying. Ebe ahụ ka m na-akwuga na ịgọcha ọjị nwa ya bụ isi then tupu ga elufu mmanya because ị ga na-anụ ka ajọs gọcha ga ịwọ ga ahafụ ị ga-ekwu ụka based on ria o shiri gbaa. Okay, announce I don't know. Okay. So ihe anyị na ga-ekwu tupu ga-ekwu ya ga-ewetu otu. Dede ma ọkwa ndị chiri echichi ugbu a na-amaghị ihe anyị na-akụ ka mgbe biko nụ geekwanụ ntị ndị TikTok geenụ ntị ọfụma ndị Facebook na YouTube. Ama m onye nna akpachi aga m akpọrọ ha ama m ndị na-agwa ihe o nwere ndị nna m gara ebe m gara ha waa ọjị ha gwaga anyị ọjị ahụ dị ibu na ose onwe ndị na background na-agwa ha ihe ha ga-eme biko nụ geenụ ntị. Dede ngwa na-ekwukwa maka amaghị m before. Olo eji ya bụ isi maka ọ gbara gị ha ịma na ọ ga-eji ọjị agba afa ọjị ahụ gbara gị hụ kpachara anya and ahụ o jiri kwuo ya o nwere ike tupu chie echi ahụ ji ị ga-ahụkwa nsogbu ga-esi nsogbu ime ebe ochi ga-esi bịa ọ gwacha a ga-enwe okwu na ụka ịwala ịma na okwu na ụka akwana ekwuru ya ụkwa okwu na ụka akwụkwọ. Maazị Eweli chọrọ ịgwa m ugbu a na-ebute ọjị ahụ ugbu a without inwe idea na ọjị gbara isii na eme ya ọ bụrụ isii aha na ọdat na something significant might happen. Of course. Oh, I'm sorry, but here is something they make over and over and over and over and over again. So, I never go here on an assumption. Here was something I practiced it for thousands of years, and the result is always the same. So, now because of the man, maka oji shi na ka ndị nna anyị hụ jiri kpọọ chọọchị ụka maka the real name wu ndị okwu na ụka. Okay. Na ọha mere m o ji wuru ndị ụka. Ndị okwu na ụka. Ndị okwu na ụka. So amanachi anwụ ejila ekwele ekwe akpọrọ m ndị okwu na ụka. Ara nwecha nwe na ndị ụka chukwu enweghị chukwu ọfọrọ m ndị okwu na ụka ọwụ ya wụ ọjị isi ahụ. Ọjị agba asaa ọjị gbara asaa eji egburu ya anụ. Enwere ị ga-eji were ọjị wuchie ịwa ya agba asaa ma na-eji ihe nara gị ya ji ego ọji ihe nara gị ya maka ha hilega ha hụ asaa ji ya oke ya nwa bekee ya shigo ji reveal destiny. Enwere profound progress in ihu that cannot be stopped. Oh, that thing again. So nwere nke ọ ga-agba nwa agbafuru egbe. So ha na-eme it's like ha chọghị ime ike bido na ngwa celebrate mine. Enwere nke ọ ga-eme nwa agbafuru egbe nwere nke ọ ga-eme egbuola ya anụ. Asaa asatọ itoolu ma ọchị ọwọ nsogbu ruru ebe ahụ ọma ka ọ na-akpụ okwu ya. Ọmụmụ ụba nweghị just name it. Ọhịa nụ ọjị Igbo ya ọkwa kpamchiri gba gị ọjị wu isi ji. Ọjị wu isi ji. Ọjị wu isi ji ka ahụ ọwụkwuri omimi akọwa ma ya nga anya ga-afụ ọjị na ji otu ọnjuka Igbo amara naghị maka ndị nna nna anyị ha emeghụ naanị spirituality emekwara ahụ sayentist. Gị we ọjị na gbọwa ya ịhapụ ya nini ga-eme ya egojie. Gị gbuwa akwa ji hapụ ji nini ga-eme. Ama m na ị na-achọ ịgwa m na ịgbawa ọjị hapụ ya. Ịgbawa ọjị ịwacha ya na-aba ka egbu aka ahụ ịwarawa nga abụọ may expose the inner part. What will happen?
I didn't know anything this. Olo ji anything nwere ji wee ga ọ ga-eme oxidize. Gaa Okay. kọtụ ji hapụkwa ji emekwa the same thing. Okay. Okay. Hụrụ ya? Okay. So ị na-agaji onwe gị elekwa ndị eji mara chi ha abụọ ndị nwere the same character. The elements dị fọmụrụ nwara ndị fọmụrụ nwe ji adịghị the same form. So iji gwa gị na ebe nwa abụọ si bịa with the same. The same. Hụrụ ya? Because ndị Igbo ji akpọ ha according to kpachi ya jiri kpee ya. And ihe ndị Igbo eji akpọ chi, ndị Igbo eji akpọ chi. Okwu ehu ga-ekwugachi abịa ndị ụkacha ahụ onweghị chi agha nweghị ngo si relate to their God. Igbo na-agwa gị okwu chi, ihe mgbe ka gị wụ those atoms so form the molecule. Asị onye na chi ọkpachi ya jiri fọm onye. So chi ọjị na chi ji si otu okpukpe. Igbo mere understand very well. Yeah. So now, so nke a bụ na ọjị now. So ị na-echi kwuru nke anyị na-eri ji. Nke anyị na-eri ji indirectly. Na ọ suppose ịbụ the same day, the same thing ka a na-eme. Like okay, today anyị na-ekwu okwu ya ugbu a. Ndị ha na-eme ikeji ndị ọha akwa ọha afịa dịka ndị ole na-eme ikeji today. So now, ikeji ọ dị iche na iri ji? Olu lanya enwere lettuce anyị werekwala aha akpọga nnu. Ikeji wu ikeji eke. Ikeji eke, okay. Kịta ya ikeji ọ ya ikeji. So nwere ntọgide akwajepụ ụzọ harvest ji. Je ke ya n'ọba ji. Yes. Tupu erie ya. They are following out step by step. Enweghị ihe megarịrị ọ na-agaga n'anya. Asị gị ikeji ahụ bụ ike ya eke. Asịghị gị iri ya eri o. Ekwu abụ okwu iri ya. Ihe eke ga-abịa ewu ji ekike. Ịma ihe mere wụ anyị ji aka anyị confuse go onwe anyị achịkọta ihe niile otu nga. Aha ndị Igbo kpọrọ ha enwe ha ọgwụ. Asị nke onye si eme ka ekwesị akpọ ya. Ikeji ị ga-ekwe ericha ji richa ga-eje kema ya. Ji ga-eke ụka isi ọba ji gị weha. Ga-eke mụ n'ọba ka isi ubi gị weha. Nke ị na-prepare for harvesting. Isi ubi gị weha ga-eke ya kecha ya n'ọba ji ya wụ ikeji ahụ. So akwa ihe mụ celebrate ga-awụ ka enwe weghara from ime ubi. Enwere ihe m chọrọ ịkọla anyị. Go ahead, sir. Ịma ihe gbasara ji. O nwere ihe eri aha ndị Igbo eji eme emume iri ji. Ilekwana anya gaghị si ejide eme na ya otu mma. Ejide eme na otu mgbe enwere ike eme ya ọnwa ile anya na ndị ekega ji ha anyị nọ na-awụ ọnwa nwa bekee ke ka akpọ April. Mmadụ ebido ị ga-anụcha obodo mbụ eriela ji nwere ike wuru ebe ending of June ọ mbido July. A ga-emegide ya tiri ndị ga-eri ke nwa Septemba maka Igbo ji emeghe kpeshiri nụrụ. Enwe ndị ji epu orie ndị ọzọ esomanụ. Eribabe ji he ndị ekegabere iwu ike ekegabeghị ji ahụ echika. He nwe nwoke nwe celebrity gawa ike eke. Which is understandable. So ọ nwere kpọgara anyị si erigahụ ji. Ominu kwasị in that process of ike eke agaghị eri ji o. But ihe m kpọrọ ya wụ ọwụ ike ji awụlaha ya from farm. A na-achọ ka ha itinye ọba ji. A na-eti ji ọba ji eji eke ya eke. Ya anụrụ di ya eke ya dumacha nụ ya wụrụ ya ọhịa nwe omega. Ma gị follow ma the meaning literally. Gaa hụkwasị ọ kpọrọ ụkwụ na mmụọ. N'ihi mere anyị giri chi mma eji emeghe wụ ngwụcha afọ na mbido afọ. Ebe ala anya gaa hụsị enwere emume ndị ọzọ eji emela enwere ndị nọ Enugu eji eme ha eji akpọ ikpotu ntụ.
So ị ga-ajụ onwe gị ntụ chibụrụ ele mgbe eji ekpotu chibụọ na ele the time of the day eji ekpotu ntụ kwa in the morning. Okay. So ele mmụọ gị kwanụ the time of afọ a ga-eme ntụ kwa nkwa ọ ga-awụrụ in the morning of the year. At the beginning of the year. Ndị ebe ka anyị ji eme ha kpọ mgbugbu ụzọ. Mgbugbu ụzọ wụ mbụbụ ụzọ wụ iklia road. So ga-ajụ onwe gị ele mgbe eji asaghị ụdọ enwenye ga-afụ ahụ ezọmaha anyasụ ọzọmaha in the evening ụdọ oke ya asaghị ihe ndị ekọwagala gị sị ha ewu mbido afọ ka anyị nọ ịhụrụ ya emume ndị niile kọwagara gị ihe ewu mbido afọ ka anyị nọ n'agbanyeghị kwashi ndị obodo ụfọdụ ji eme kemgbe at the wrong date because onye ọla na-emega nga ọ ga-eme ya gị lekwa anya ya wụrụkwa within that same season ka nwe kwesịrị ime o nwere ike na nwe ke nwe ndị kwesịrị ime kemgbe mebi na Ọgọst na nwe na mega kemgbe June or July depending on nwe jiri ma nwe felurela nwe comfortable but Ọgọst na he na July na Ọgọst all the same within the same season ahụ ya wụ ha anyị kọwaga ihe ejiga anyị chi afọ agwụmana achọla ịba afọ ọhụrụ. So onye Igbo kọwagara gị wụdat na afọ ke aha agwụla abamana afọ ọhụrụ ihe ọha ahụ iri ji ahụ ọwụ otu n'ime ndị ọkọwaga ga abụọ ndị Igbo nwere ihe anyị mechara achọ achị Igbo nwere ha akpọ ike mma n'ọfọ. Ike mma n'ọfọ ahụ immigration process. Kpeji achị mmanụ chi mba maka onye Igbo ji anụ ka ya chia ndị obodo ahụ kpagbuga ya afọ chi obodo mgbe jem obodo ọzọ si a ga-eje nụrụ ebe ahụ ya bedo ya gwa ndị ebe ahụ chi anyị onye ebe rikpa anyị chụmahakwa na ya chọrọ chi ya nụrụ ebe ya ezinụlọ ya nwa gbala nsogbu ọsọ enye nwa ala ga nwo ga-ebi enye nwa ala nwo ga-akọ ugbo ọ njụga gị bi obodo agwaghịcha gị na ndị rikpa bịara abịa ndị rikpa bịara abịa onweghị ebe ke ndị obodo ndị n'obodo nga ụzọ itoolu gachara abịa iwala esoghụ mgbe ehima na obodo ma ndị ehimakwara ehimakwa nwere ebe mmochiri bịa iwala mere ndị Igbo jiri mezie obodo ọla arị ọwa open community ebe ọla isi bịa a ga-anaba gị iwala kama ndị Igbo nwere ha eji eme ma gị baa maka ndị ahụ isi amaghị onye ihe na-akpa onye amaghị onye ihe n'obi onye nyakpa asụgharị nke anyị baa amaghị ma agaghị azọrọ gị ahụ ọịbaba igbu nwa egwu ewara so ihe nwoke emewu agwaghị sa a ga-eke ka ọfọ ewala emi so adịga nwe ịgba ndụ so adịga marachi ịwụọla part of them ị ga-eme nwa ọjọọ agakwa na eme gị ha ọjọọ that ike ọfọ ahụ ọ ya wu ihe that their immigration process ike ọfọ ahụ at times nwere ike last ya for 2 years ọwụ ha ga na-eme ha si ikpe ebere otu echibie ya agharị mma so eke ga ọfọ ahụ iwala ọzọ emechasị ọhịa mgba gị emechi ike ọfọ ahụ iri ji ji awụ a kind of a part of the ceremony eji eme iji naba ndị ahụ gara through that process. So ihe celebrate ga actually enwe anything to do with harvest. Iji naba ndị ahụ gara through that process because aba n'afọ ọhụrụ. So ndị ahụ awụọla ahụ indigenes of that obodo. So ha ụlọ onye ndị the former indigenes ga-eme nwa nwoke nwegakwa emefu ya. Although the process or the system may interrupt ebe 1600. They may interrupt very well now some communities ebe 1600. So yana means you create another monster that should have existed. So how we have a problem in the moment? May interrupt, but all we process every irigi cage and nobody. Okay. That's nice. All the part of the celebration and the bicha you know. Integrated into the society. Because only baganoka
chigi no nnụ ga-agba ndụ and ọfọ ahụ eji eke ojile eke na-erote echi a ga na-amonitọ gị na-ele gị na-ele ma nnọgọ mkpa onye ọla ka eji eke o nwere onye ọkpa wee lekwa akpa gwa gị asị gị ole anya ga ekpe asị gị lahụ ebe isi onye m chọrọ iji ugbu a ma onwe ndị na-abịa na ha bịakwasị ha mba bikos ọ bụrụ na onye rụọ ala na nke ya ime otu a na-eme a na-akasị onye ahụ out onye ahụ apụtazi ọ ga-ekwuru eziokwu na o nwere ihe o mere dị eji chụọ ya onye gwara gị njikọ o ji anọcha afọ abụọ afọ asaa maka a ga-eje jụọ ajụjụ wow, that's a good one. Okay. So akọbala nta iri ji na ịwa ọjị na the same thing na ebe a nọ na-awa ọjị bụkwa na ọjị ka ebe a nọ na-awa ọjị bụ na ọjị ka a na-eri kọwali ọfụma ndị TikTok unu anụla n'ihe dede Maazị Eze Mmụọ gwara anyị taa maka iri ji. The main thing m pikikwa from it bụ na ji na ọjị bụ otu ụmụnne otu ebe ka enwere emume ji very very strong ụfọdụ ga-awa ihe mkpugo ụfọdụ akwụkwọ na-awa ihe mkpuga but ihe mkpuga narị o miri emi ịbịa n'ala Igbo njọkụ amabinubela ha before mma ji anụla m mma ji yesa okay njọkụ wụ enwere njọkụ wụ isi njọkụ njọkụ wụ isi njọkụ ji isi njọkụ ji ahụ wụ aya n'ihu spirituality because Igbo spirituality wụ ahịa jọkụ adị mma na abụọ n'ihu Igbo spirituality njọkụ na ka eji akpọ igwe the real name for igwe wu igwe kala igwe agbakala ọ na anụ elu is more light than feather ọ na elu because onwe m ahụ ha ewe ga ya down onwe m ahụ mmehie ọhụ njọ wee ga ya down ndị m gwara gị ọwụ enwere ike bịa obodo ị ga ahụ njọkụ ị ga ahụ igwe maka tupu mmadụ eri nga ndị Katọlik nọkọpere His Holiness ọwanye na ndị Katọlik ha ọ His Holiness na ndị mgbara gị na-awụ nwọnwụ malawala n'ala Igbo ejile elili isi nweli ọhịa mere njikwa gị sịdatị ọjị ahụ eji ata isi ji ejile elili isi nweli na nke eji elisi isi njọkụ na isi igwe ewu ma akụgharịrị ji ọwa ji ahụ ka eji bụcha isi mmụọ ji anụ maka ebiligo na wisdom mmụọ nwere ekwesịghị ịpahụ ya ala mmụọ ka ọ na-aba n'anya uru maka ndị enweghị ntụpọ ịwala asha mmanụ ri righteous mmanụ ri holy ọwụ that njọkụ ọwụ ndị igwe ahụ ọnjụka ndị eze aga igwe amahụ the meaning of igwe mmụzaga igwe kwara ihe jakpọ nwaanyị igwe wụ ihe jakpọ nwaanyị ya wụ nwaanyị igwe kama ihe jakpọ nwaanyị njọkụ mmaji kpa ndị nze nwaanyị mgbe ji aza lọlụ nwaanyị njọkụ ji aza mmaji ọnkwechi nụ n'aha ahụ bifọ nwaanyị igwe kwanụ ji aza nwaanyị igwe kama igwe kala na njọkụ among the highest level of spirituality ndị Igbo nwere spiritual rank so ama ndị duru na agbara nze but nwa agbara nze na ndị duru ahụhụ dịsị anụ ha dịsị category ndị ke nụ anụhụ like living ghost anụhụ like living ghost that njọkụ isi njọkụ ahụ na igwe tupu ndị eze aba corrupt all the name chanwụ na zagazi igwe amahụ the meaning of igwe mmụtaga igwe awụghị erula igwe wu His Holiness iwala ma gị kwume ya n'ọnọdụ nwa bekee njọkụ kwa His Holiness because o dipendere ke ịma ndị Igbo achị ọkwa mba na-achị n'olu n'olu o dipendere ke ndị ahụ mere bres ọnjụka gị bịa gaa anụ aha ndị ahụ na aha surname Supepụrụ Zaga
Most of ndị Igbo ji mention names which have spiritual positions like Osuagu, like Osuji, like Osuala. You hear that which have spiritual position. You ala Duru. You ala Duru no the same category with Abba. You ala so here we give them another level of spiritual position. Ndị Igbo nwere. So njọkọ ahụ ga-akọwala gị the real mystic in ihe gbasara ji. Okay. Wala ema ji ejila nwụrụ anwụ. Because I'm ego dị ishi ebupụta ọ dị mgbe anywhere itiekwe na ala ọ ga-ebu. That's the point na ji ejila nwụrụ anwụ. So ji enwe ihe emechara ri isi ji a ga-akọrị ukwu ala. Wala and ha akọwagala gị mma na-eyogharị ụwa. Okay. Wala mma na-eyi ụwa ọzọ. Mma na-eyi ụwa ọzọ. Yeah, na-akọwa ugbu a mana o nwere anụ ọ na-araba ahụ iri anụ ụfọdụ because na mmanụ anụ ewu na ihe na ihe egburu egbu. Ihe anyị na-ekwu ugbu a ji ugbu a bụrụ isi ji ihe ọ ga-emekwa m ugbu a iri ji ara m ahụ. Life is all about recycling. Oh my God, I don't think that is a good one. He kọwara shi eji ayọ ụwa ayọ. Maka ji ejira nwụrụ anwụ akwụkwọ njuka abịakwa na ke njọkọ ahụ eli ahụ ya ahapụ isi ya eji domi isi ngoli ahụ nwụ ndị ewucha ọnụ ya nga ndị katọlik na ụmụ popu nwa adọma ya adọma anyị kụchicha na nwe ndị ama nga eziokwu anyị kụchicha nwe ndị ele ihe ọgwụ nga nwe na ụmụ achị ndọcha marakwa na ochie eji doma ihe nwere ihe mere eji doma isi ndị nwụrụ gị iwala eji doma edoma ọ nga katọlik mụ aka onye popu nwụ ọ sente doma ya anyị kụzila nwe ha. Okay, dede kụziere anyị ọfụma before anyị na-agbapụ ọsọ nke taa ka ihe o nwere ihe ịtụtara aka m chọrọ ka anyị kwuo maka ya next week isi kwutere okwu osuji na isi ji na ihe osuji osuagwụ na ihe a m chọrọ next week anyị kwuo maka ihe osu and agwụ because ịma na anyị kwuru na osu adịghị n'ala Igbo bịakwa na ọhịa bịara abịa then agwụ amanụ m amatala maka agwụ but m ga-achọ ka anyị jiri otu anyị nwere like osu ji bụ aha mmadụ mana onye ahụ awụghị osu agwụ bụ aha mmadụ onye ahụ awụghị osu. No, Emma, ịwa agaghị ihe bịara abịa n'ala Igbo wụ the Osu caste system. Osu caste, that's the word, Osu caste. Yeah. But ihe ga-eji m anụ for up to now anyị enwebeghị name for anyị enwebeghị Igbo name for caste. So elekpọ na jiwuru omenala ndị Igbo enwe ha for it. One day the more anyị ga-etinye ọnụ n'okwu ya this next week. Enwere ha for Osu wụ scientist. Osu wụ scientist. Scientist. Osuagwụ wụ a psychologist. Osuji who this scientist in charge of gbasara agriculture. Osummo was some scientist in charge of metaphysics. Osuala who scientist in charge of land survey and weather control. So any name when more onoga. So somebody something or stigma. It's just that Anna Baba add their Bekeluya. Then it may, even though they are the figure to serve, we may not even have the quality to become these people because they are prominent noble men. That in the way they mono. Maka that them shift out Osula. You are like sobu. I'm okay budget too. Because of their knowledge, you are scientific knowledge. One solve depending on field one solve that particular problem. So you have to abajama to them. You Osula. Okay. You are. One day the more you get maka next week, because in the TikTok. Ifeko, thank you so much. I saw you just joined. Thank you so much, my brother.
ndị niile joinere anyị asa mma. I saw you too. Ndị niile joinere anyị na TikTok. Thank you so much for joining. Anyị ma na ọhịa Igbo ka anyị na-ekwu nunu. Anyị na-akọwa dede Maazị Eze Mmụọ na-akọwara anyị ihe gbasatara ọdịnala na omenala Igbo. Because ihe anyị na-ebutere unu every Friday bụ omenala Igbo efuru. Omenala Igbo akakwana ga-efu. Biko ka dede m Maazị Eze Mmụọ kpụnyezi anyị last words, 1 minute last word ihe gbasatara otu anyị ga-esi na-emuvukwa forward na-edo ọnọdụ ndị Igbo so suppose ịdị. Dede m Eze Mmụọ biko nye anyị closing remark ọ bụrụ ndị ọcha. Ndị Igbo ndewo. Otu ihe m chọrọ shinụ jide aka wụ Igbo wu mmụọ. Igbo wu mmụọ. Ya dụ onye Igbo ọla anya na Igbo wu mmụọ maka ha ọla imega ntọala ya nọhụ na mmụọ ọ ga-enwe isi. Igbo wu mmụọ ọlụ sụrụ ya wụrụ enweghị ihe n'ala Igbo ehimahụ ejighị mmụọ hima maka ndị Igbo mana anyị wụ ọkara mmadụ ọkara mmụọ. Igbo wu mmụọ ya dụ onye ọla wụ onye Igbo anya. Eji m agwa ndị ewucha anwụ chiga ọchịchị ya ma ịchịga ala Igbo ihe ịchịga mmanụ na mmụọ gaa nụrụ n'ala Igbo azụga ahịa ahịa ịzụga ọ mmanụ na mmụọ zụga gị iwara maka ọwụ naanị enweghị obodo ị ga-abịado n'ala Igbo ya hụrụ naanị mmanụ bi ya mmụọ sokwa biri n'obodo ahụ. Ọ njikọ a na-agbago okwu Amadọha agwa gị ma obi ndị re ndụ ma obi ndị nwụrụ anwụ n'obodo ahụ. Ọ njikọ gị nwee ihe i mere ya avụọ gị maka ọwụ naanị ndị re ndụ ọkwa ndị nwụrụ anwụ. Onye Igbo ọla ya nụrụ gị uche si iwu mmụọ. Ọ njikọ onye Igbo ejiri akpọrọ isi ala nye ha ọbụla. Enweghị Igbo eji efe maka mmụọ ejiri efe na mmụọ ibe. Enweghị Igbo eji efe andụka anyị ri iche. Anyị achọghị ịmakpa ndị ọzọ ji nụrụ kama awara anyị rịa ndị Igbo gwa ha anyịcha anyị kpụ isi ala nye ha ọbụla ma ha n'elu ma ha nọ ala. Ha nya ndị mmụọ ọ ndị iche anyị ji emewo anyị anwụ ji agọ ọgọ anyị ji agọ nwụ agọdo nwụ anyị ejila akpọla nwụ isi ala. Ọ njikọ anyị ga-ewe ọja anyị etu etu kpamjiri tutu si ama anyị achọọ ime ihe omeanga mmadụ ji ejelo nwaanyị ga-edu edu uche nnụ nụrụ ya. Igbo enweghị ojefe onye Igbo nwoke Igbo mmadụ ga-emegara tutu ogbu ọma onwe ya. Nwoke Igbo fara ga-emegara ekutu ogbu ọma onwe ya. Biko wụọ onwe gị onye Igbo. Ndewo. Ndewo Maazị Eze Mmụọ unu anụla ya ndị otu m unu anụla ya. Ndewo. Until next week anyị wetakwara unu omenala Igbo efula every Friday ka anyị na-ewetara unu ya. Dede Maazị Eze Mmụọ ihe anyị chukwu anyanwụ ga na-abịakwa na-akụziri anyị ihe gbasatara omenala na ọdịnala ndị Igbo. Gbagharanụ m ọ bụrụ na m asụtaghị Igbo m ọfụma etu ọbụla o chere m ana m understand ihe ọ na-ekwu ana m amụtakwa otu m si amụta. Ndị otu kachi fụọ ọnụ.